maka kedune ifochabi enwere akụkọ m ga-akọrọ unu. Enwere otu mgbe akụkọ m chọrọ ịkọrọ unu taa bụ akụkọ ndị nna nna anyị ha kọrọ anyị maka otu nwoke lụrụ ụmụ nwanyị abụọ. N'ime ụmụ nwanyị abụọ ahụ, otu n'ime ha nwere nwa ma nke ọzọ enweghị nwa. Dịka unu maara, nwaanyị na-enweghị nwa iwe ga na-ewe ya mgbe ọbụla ọkwanụ n'ezie. Otu ụbọchị wee ruo, nwaanyị ya nwere nwa ya wee teta ụra, akpịrị na-akpọ ya nkụ, ọ chọrọ ịṅụ mmiri, wee gbakwuje nne ya si mama achọrọ m ịṅụ mmiri, mana nne ya wee legharịa, mmiri ya agwụla, ọ maghị ihe ọ ga-eme. Gagharịa wee hụ na nwunye di ya nwere mmiri, ya wee gaa n'otu mmiri nwunye di ya gakụrụ mmiri wee chụọ nwa ya. Mgbe nwunye di ya lọtara, nkwụtụnkwụ wee pụọ. Ngwa lee ihe mere mgbe nwunye di ya lọtara, ka anyị wee hụrụ na ọ bụghị ihe niile anyị hụrụ ka ọnụ anyị ga-ekwucha. Ngwa ka anyị lee n'anya ihe na-eme.